UGWUMBA. O nwere ihe ụfọdụ ọ ga-abụ emecha publicly. Ọ bụ na ashị ka ọ bụ ma ọ mbogide ka ọ bụ, a ga-ekwueri publicly. I thank God this man Ohakim is here. When he was accused of beating a priest, Catholic Church in Ebaka, and that was his doom. I know eba compose egwu. Ohakim tiri fadi ihe. Ọ gaghị achị anya ọzọ. Onye ahụ tiri fadi ihe. Ọ gaghị achị anya ọzọ. Ọ gaghị achị anya ọzọ. Onye ahụ tiri fadi ihe. Ọ gaghị achị anya ọzọ. Ohakim tiri fadi ihe. Ọ gaghị achị anya ọzọ. O tiri fadi ihe. Ọ gaghị achị anya ọzọ. Onye ahụ tiri fadi ihe. Ọ gaghị achị anya ọzọ. Ohakim tiri fadi ihe. Ọ gaghị achị anya ọzọ. Amen and amen. On Afia Nigeria niile, the governor that beat a reverend father. Because eventually, Ohakim came to my house. Before the Blessed Sacrament, he swore. But by then it was already late. Who can Catholic be mefe? Manebe okweke me mistake ekwese correct here. Maka mambo mmadụ ihe onye ahụ eburu na akpagharị asị na ụka ekwugo, which ụka ekwu, ụka be emefe pope be emefe in terms of faith and morals. Amen and amen. So ụka be emefe mmadụ ncha wee nụ na Ohakim akpalụ na-eme nke anyị ma were eme campaign. Rochas were succeed there. Where was the Obeje Yoba Imo State Ebako? Archbishop Imo na hebe, and the father na hebe. Within that time, he came to my house, Ohakim. Where do they buy a chapel? Where come the real story? Me had to know self know where the fathers and up or no chirozo. Can the convoy in a move? Omar day. UGWUMBA. Biko udo derege. Ekelere m gị na ajụjụ jụrụ m. Aga m aza ya n'ụdị abụọ. One wo o nwere ashị ihe ndị ọcha na-akpọ lies. O nwere ashị ndị ọcha na-akpọ jigripokri. Ya wo monumental lie. Opurobios igwe jenga. Aga m aza gị ajụjụ jụrụ m ịkọrọ gị akụkọ nna m kọrọ m. Mbe gara miti agụ. Gwa agụ sị ebubo ibo mmadụ ihe na onwe ihe o mere na ọ ka njọ kara mma egburu mmadụ. Agụ sọ washi na ya nwere ike egbuo mmadụ mma na o nwere ike nwụọ ma ọkwa na ọ ga-arịa ọrịa ahụ rịa ya otu afọ. Beti ibo mmadụ ihe na onwe ihe ga-eme onye ahụ. Mbe sị agụ ngwa ka ya na ya kọọ n'aka. Ya so oke agụ sị ka ya buru ụzọ gbuo ya mma. Agụ ewere mma pịa ya wụ n'azụ mbe kpọwa azụ ya agbakasa. Mbe alakpuo wee na-eru ọnya. O rugide ọnya ahụ rigide ọnya ahụ agụ na-achị. Ya erugide ọnya ahụ agụ na-achị. Sọkwa ọhụ na ihe a gwara ya na o bonu ya ebubo ka ya mara ma o nwere ihe ga-eme ya. Agụ abịa gaa na agawa Ọka ebe ndị na-atụ ihe. Ha aka abụọ aka agụ anọ were chinye mbe were ya lọta debe na be ya. Now enwere iwu n'obodo na onye gara n'ụlọ onye eze ga zuo ohi na a ga-egbu ya publicly. Mbe agawazie ewere abalị gawa na ọba onye eze ga gbuo ji. Mgbe ọ na-aga igbu ji onye eze, ya ewere aka ahụ apịara apịa were kee na nke ya wee dakara ruo ebe ahụ
gbocha dị ji buru dị ji gaa n'ime ọhịa gaa haidi ya kpochite ya aja lawazie na be ya eruo n'ụtụtụ abịa kụọ ekwe asị na ezuo n'ohi na nke onye eze ụmụ anụmanụ niile apụtacha ụmụ mmadụ apụta asị a ga-amarịrị onye zuru ohi a asị enyi abịa hụ anụ onye zuru ohi ahụ lekwa ụkwụ ya asị enyi banye ebe ahụ enyi abanye ọwụwa ya asị mgbada abanye ọwụwa ụkwụ ya asị mbe gaa mbe lenu mbe na ụkwụ mbe si lenu ụkwụ ya etinye ụkwụ asị ọwụ mbe zuru dị ohi anụ niile aga ma ele ma ihe niile agacha onwe nke ọwụ asị ngwa na-agụ ọtọ ọnụ gị immediately agụ na-etinye ụkwụ kpam ya wụrụ ụkwụ ya hee obodo agbabi abụọ asị agụ egbuole mmadụ agụ ezuo n'ohi agụ egbuole amanyezie agụ ụdọ ka e nwee ike dọgbuo ya ihe ọ fọrọ egbu agụ miniti 10 mba apụtasị obodo chere ndị obodo si no a ga-ebu ụzọ gbugodo agụ bifo asị obodo chere ya sị obodo chere na onwe ihe a chọrọ ikwu miniti na-aga ya afọ miniti abụọ ha sị ngwa okwu ọsịsọ ka e nwee ike gbuo agụ ya sị ụmụnna ya na ọwụghị agụ zuru ohi ahụ na ya na agụ kụrụ n'aka ya gwa ya na ibo mmadụ ihe na onwe ihe o mere na ọ dị njọ na ebubo ka ọnụ mma agụsị mba na mma ka ebubo na ala azụ ya na mma agụ gburu ya azụ ya wee gbaa pieces na ha gaa n'ime ọhịa n'ebe a na ebe ya dọwara dị ji and ụkwụ agụ ya aka vụrụla ebe ya dewere ya na onwe ihe agụ mere ndị mmadụ etie otu agụ si wee laa free kemgbe ahụ agụ na-enye mbe respect ị ga-ahụ ya banye n'ime ọhịa gị hụ ebe agụ na-akpatụ mbe aka ya wụrụ ụka were ilulu otu m ji chi ịsa gị ya onwe onye kụrụ fada ihe ike dị ọha ka ịma aka ụfada onwekwana fada akụrụ ihe fada apụtakwụlanụ so onwe onye kụrụ ya ihe fada mbaka gụrụ egwu apụtakwụlanụ so onwe fada ya kụrụ ihe mụ na ndị chọọchị dị na mma ndị politicians ga-alaikirịrị ihe a ga-ekwu onwe nwa agbọghọbịa dị mma ịchọgide ihe ị na-agwa ya gị si ya saa ahụ onwe onye kụrụ fada ihe. He had to visit the archbishop wee sebụla na darịa sị kedu onye nwa sị na onye sekuriti ya doro tie na moto ka ya fụ fada nwa sekpukwula na rịọ ya kpọkwu ma ndị kabinet ya asị na ọdịghọ fada amanfugode na ọdịghọ available mbọ niile ọ gbara ka ọ fada ha jụọ ya what actually happened ekwere ye opportunity wee sị okay this is his own version maka tupu nkwube nke ọbụla m na-agwa dịshọ ihe m na-ekwu mmecha kpọsịa fada na onwe ya within the father knows why what actually happened eji ebo nwoke a ihe niile a na-ebo ya wee bụ na onwere onye ọbụla tiri fada hell na-egekwanụ ntị wee gbaka si fada m ga-ekweri ha na adoration na-ebubo ka eboro onye a because such an ugly stigma should not follow him to the grave. Even if he will not be another governor of Imo State, let it be known publicly that Ohakim did not beat you. Oh, we can say mayhem. Father Camillus said God was there. He had one tape. So me aga no bia e wenda ga na akpa obodo so me na fada kpara nketa and obodo confession no ihe ga-eme image emebiri emegheri ya na mmegbu adịrọ mma. The Catholic Church can never support injustice. It's a church of fairness, equity, justice, love. A church filled with a salvific message, speaking for the nobodies. I don't need one kobo of Ohakim to say the truth. My God is the King of Kings. And our prophetic message here is unbribable. You don't influence it because of anything material. No.
Gecha fada nchekọcha niile ọkụ ga-achọkọcha akụkọ na-adị ka keke na pepe chọrọ ịghọ jet. Akụkọ dị ka keke na pepe chọrọ ịghọ jet. Then why did you keep quiet? Na-ebogide mmadụ. Ejiri afa gị wee mee campaign. And ndị mana anyị bụ ndị Catholic Church, anyị ejiri ntị anụ na-emegide Catholic Church. We are too jealous over our church. Not to talk of when a priest is indicted. As in Ohakim tiri fada ihe. Ona afio Nigeria niile. Fada no way tiri ihe mepeziri ọnụ. Ofọdụ Ohakim. Ohakim afro dia. In another story. Akọ fada bụ ya ji wee na-agafe n'ụzọ. Me moto ya ji wee wee nsogbu, mmiri ji wee na-ezo. Ya paaki ebe ahụ. Ndị convoy wee na-agafe, the governor's convoy, ha wee sị ya shift tụnụ n'akụkụ ya sị ya wee right of the road, ya sokwa wee right of the road. Ịmago wii ha anaghị agafe. Ama m onye nke pilot sịrị ya moto ji ama nke ha si kọ dị akọ mana onwe onye tiri fada eji yipụ ya afe, eji mee ya nke a, eji kụọ nke a, eji ihe niile akọkọwara. Ndị politician wee weziri the story tinye abụba na ya, tinye ụkwụ na ya, were isi ude na tinye na ya, o wee fenye ghọzie vulture. Summary ya bụ na Ohakim etiro fada ihe. So Ohakim, God will bless you free of charge. O nwekwara onye kwugo eziokwu ihe ahụ n'Imo. Ọ ha pụọ na Abuja. Hele anya onwe onye Imo ha hụrụ ebe a, ha sị Ohakim kụrụ fada ihe. Onwe onye na-ekwuzi ebe a. Ndị Imo amarakwala nke wee eziokwu. Apology, ana m anata apology on daily basis. Ụfọdụ sị ha mere ihe ha mere maka asị na m kụrụ fada ihe. But that is one arm of the story. The story, the eight of them will appear in my book. Last year, a new year. My New Year resolution will forgive. Ịgbaghara ndị niile mere m ihe ọjọọ. Ma ọ bụrụ na Chineke chọọ ka mmadụ na-ele anya n'azụ, ọ ga-epu anyị anya abụọ n'azụ. O puru anyị anya n'ihu. Ma yọkwa na Chineke na ndị niile mere ihe ọjọọ na ha forgive m. Ndị Imo nabatakwara ya. N'afọ nke a wụ New Year nke a, my resolution wụ ka Chineke nye m mmeji kwuru mmaji. My heart desire, the desire of ndị Imo, ka ewebata good governance, ka ndị mmadụ hapụ enwochi, ka ndị mmadụ hapụ ihe niile a na-akọ, ha were anya dike ji ele ihe nọ n'akpa, mana na ebubo kakwa ọnụ mma. Onye ga-eme ihe ya etinye chetekwe Chukwu nna.